Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Chinedu na-ajụ nne ya ma onye nkụzi ọ ga-azụtakwara ya akwụkwọ, ọ ga-azụtakwara ya akwa akwụkwọ. Nne ya na-asị ya na onye nkụzi ga-azụtara ya ihe ndị ya dị mkpa ọ ga-eji agụ akwụkwọ. Ọ jụgidere nne ya ajụjụ ruo chi ọbụbọ. Ọ bụ nwata na-ajụ oke ajụjụ nke ukwuu. Ajụjụ ya na-ezikwa na ọ bụ nwata nwere uche. Ọ bụ nke a ka Akụbụzọ chọpụtara ka ọ hụrụ ya ebe ahụ ọ na-egwu egwu. Ọ tụ ya n'anya hinne. Na mgbede echi ya, nwanne Chinedu duru ya gaa na be headmaster n'Abangwu. Ha ruru hụ Akụbụzọ ka ọ na-agụ akwụkwọ. Ma ihe gbara Chinedu gharị bụ na ọ dịghị odibo ọzọ n'ebe ahụ. Ahịhịa jupụtara n'ụlọ ya n'ihi na o teela aka azara ya ikpeazụ. Chinedu were azịza zachawa ebe ahụ dum dịka nwanne ya siri ya mee. Ịzacha ya abụghị obere azụ nwatakịrị ji ata akụ. Ọ gbakara Chinedu ahụ. Mgbe Akụbụzọ hụrụ Chinedu ka ọ na-aza ezi, o toro ya sị ya na ọ bụ nwatakịrị azụrụ nke ọma. Ọ jụrụ Chinedu ihe ọ ga-eri ma ọ zara ya sị ya na agụụ anaghị agụ ya. Ọ bụ ezie na agụụ na-agba ya ose n'anya. Ihe o jiri kwuo na agụụ anaghị agụ ya bụ na nwanne ya nwoke soro ya bịa sịrị ya kwuo otu ahụ, n'ihi na ọ hụla na ọ dịghị ihe esiri esi dị n'ụlọ ahụ. Nke ọzọ, mmiri a ga-eji si nri adịghị ma ọrị. N'abalị ahụ, agụụ ekweghị Chinedu ehi ụra. Ọ kwagidere ụkwara tutu chi ọbụbọ. N'isi ụtụtụ, o soro nwatakịrị ibe ya chuo mmiri. Ozugbo ọ lọtara, o were azịza zaa ezinụlọ, hichaa oche dum. Nwanne ya nwoke nyere ya aka n'ozi ụfọdụ n'ụtụtụ ahụ tupu ọ hapụ ya laa. Site n'ụbọchị ahụ gawa, Chinedu na-arụ ọrụ dum dị n'ụlọ. Ewezuga ịgba ụzọ mmiri kwa ụtụtụ na ịza ezinụlọ, hichaa oche, ọ na-esi mmiri ọkụ nna ya ukwu ji asa ahụ tupu ọ malite isi erimeri. Ihe ndị ọ na-eme na-akpatara ya ịga leeti n'ụlọ akwụkwọ kwamgbe. Ma ndị nkụzi anaghị enye ya ahụhụ n'ihi na ha na-emere ya ebere maka ozi karịrị ya ọ na-eje kwa ụtụtụ tupu ọ bịawa akwụkwọ. Ezumike adịghị n'ụlọ Akụbụzọ. Mgbe ọbụla Ụzọma bịara, ọ naghị achọ ịnọ ogologo oge. Ọ na-ala be ha mgbe ọbụla ozi gbakawara ya ahụ. Akụbụzọ anaghị emegbu Chinedu emegbu ma ọrị. Aga m adọbiri ya ebe a, nwanne m. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Ndewonu, ka o mesịa.